Ọla mmadụ ekene m unu. Anyị abịakwa n'ọzọ. Ọmụbụ eze nwaanyị mmiri. Taa na-ebu nkwọ. Abịakwa. Sị na nkwọ ya adịla onye ọbụla na mma. Onye ọbụla ya eti aka mbọsị tata, ọ ya adịla ya na mma. Ọla nwoke ọla nwaanyị, ọ ya adịla unu na mma. A sị na taa bụ nkwọ, o nwere ebe anyị emetụ aka taa bụ nkwọ. Bụ nnekwu ụbọchị. Anyị asị ka anyị metụ aka n'ife a na-akpọ ọgbanje. Asị na onye nwa bụ ọgbanje. Ọgbanje bụ onye bịara ụwa wee nwụrụ wee bịakwasị ụwa ọzọ. O nwere ndị na-abịa 7 times, o nwere ndị na-abịa 5 times, o nwere ndị na-abịa 3 times. Ụbọchị ịtọ, o nwere ndị na-abịa 4, o nwere ndị na-abịa 5. Ọgbanje bụ o nwere ike ọ bụrụ